aka na-achị Anambra steeti emechikwana n'umechi mpasi o bịakwanụ ka unu nụrụ nke na-eme na Nkwọ Nnewi na ndị ọrụ gọọmenti jere ebe ahụ taata bụ Monday 23 of February 2026 wee ruo ebe ahụ o wee bụ na hafụ bụ ife bịara afịa hafụ abịaghị afịa. Hey, ndị gọọmenti wee sị gịnị na ebe ọ dị etu anụnwa na faya emechi Nkwọ Nnewi mechi mpasi till next week Monday ka faya emepie na ọ bụrụ na fa bịa next week Monday ọ dụkwa etu anụnwa ọ dị kịta na fa ya emechie till 2 weeks unu ya abịa ka unu gere n'ọnụ fa na ọya aka mma n'ọnụ fa. Unu mana ndị ọrụ gọọmenti nke Anambra steeti na fa jelu Nkwọ Nnewi last week Monday wee ruo ebe ahụ o wee bụkwa na ntu ọ dị kịta ka ọ dị mbọsị ahụ fa wee nọrọ ebe ahụ wee mee announcement wee gwa ndị mmadụ na ọ bụrụ na fa bịa taata anụnwa bụ Monday 23 of February 2026 na ọ bụrụ na ife mepelu shop fa eluho 73% ma 75% na fa ya emechi nya bụ Nkwọ Nnewi. Onye ka fa jere tata ọ bụ na ndị mmadụ emepeghị afịa. Nya bụ nwoke nọkwa last week wee na-akọwa n'ọdụ ka ndị mmadụ ejizi Monday eje akwamozu, eji Monday eje n'ụlọ ụka, eji Monday eje meeting, na ọ bụrụ na Monday ka unu jizi eje na ntu anụnwa fa mechiri nya bụ Nkwọ Nnewi na unu ya ejezi nya bụ ife unu na-eje na unu jezie ya ọfụma unu ya abịa nnọọ ka unu gere n'ọnụ fa. Amakwa na ndị mmadụ agha apụtakwa taata anụnwa okotorigbo otu birigokwa na Nkwọ Nnewi Chari nwa Mgbafọ na ndị Nkwọ Nnewi ya etinyekwa ọba n'otu agba okwu. Unu emetakwa na nke Chari nwa Mgbafọ ya eji wee bịa wee sị na sinsi ya lụrụ Nkwọ Nnewi na alụgharịbeghị ya na ife ọghọ bụ na ọ chọzi idozigharị Nkwọ Nnewi ka akụkpọsi ebe a ma ọ rụgharịa ya. Ọkwọ mgbe a ka ụfọdụ ya nọ wee ebe anya m ife mere na main market ka ọ ghara imekwa unu jekwanụ mepee chọpụ unu nekwa nke ndị main market mechiri kịta anụnwa ụfọdụ chọpụ akụritigwa ya sị na ife ọghọ bụ na moto kwesịrị ịda paakị ebe a na ebe a kwesịrị ịbụ ụzọ ebe a kwesịrị ịbụ nke nwa. Gwa ndị main market ka arụgharị alụfafa jụ site alụgharị na alụfa kama ya si dozigharị alụfanya. O nwekwa ike nke unu mere nke ọ bịakwa kịta anụnwa ọ sị na ife ọghọ bụ ka alụgharịzie Nkwọ Nnewi na alụgharịbeghị ya mgbe ya ejide chọpụ ụfọdụ kurisicha ụfọdụ ebe anya m ọkwa nke nnọtị ka m wetara unu ka unu nenekwa anya bụ I think you people want to do. Nasa kwenu. Nasa kwenu. It's Odemanasa. I am only like Odemanasa. Okay, but we are talking about Odema Anambra and Odema Nigeria. Okay. Today is 23rd of February 2026. Yes, sir. Anambra opened for business on 2nd of February 2026. I was here last week Monday, and the shops were all few, like it is today, few still open, which means a lot of people here are deliberately wanting to sabotage the state. The governor gave an order that business is open in Anambra State on Mondays. And because of this thing, this recalcitrant attitude of Ndenaspa, main market was shut down and reopened on the 2nd of February. And since then, main market has been open. And all the markets in Onitsha will be monitoring. We've been at Nnewi, we were at Nnewi last week. But it seems that you people deliberately, some of you are here, they claim that you are here, but you are not here for business. Because if you are here for business, you come in the morning, you open your shop, is it not? Yes. But excuse me, that doesn't open his shop. Anybody that doesn't open his shop on a Monday is an economic saboteur to the state.
deliberately sabotaging the effort of the state. Because being here in the market, you must open Monday through Saturday. That is the executive order given by Mr. Governor. Yes. If you don't open it, as long as you are here in the market, and this market is a government-owned market, you must open the market. If you don't open the market, you are sabotaging the effort of the state. For this sabotage that you people have exhibited today, it seems that some of you still want to. You still don't want the government to move forward. You don't want the state to move forward. This market, we are going to the market, and this market is a government-owned market. You must open the market. If you are not open the market, you are sabotaging the effort of the state. For this sabotage that you people have exhibited today, it seems that some of you still want the government to move forward. You don't want the state to move forward. From today till the next week Monday. Then if your people are playing or whatever you want to do, you can continue and go and have that holiday till next week Monday. Next week Monday, I tell you, we are going to shut this market down. Next week Monday, provide security for us. We are going to provide security for us. And do whatever you want to do. By tomorrow, this market will stay closed as it is today until on the next day. Objection, sir. I'm not here to make objection. We have the freedom to speak. Objection. Objection, sir.